So I may use this platform when I your governor of Anambra State. Bo Governor Charles Soludo. Your Excellency. Chetakwa na nna mụrụ nwa enwere nwa ọkpọla ọya akpọ asị karịa ndị ọzọ. Ọ bụgodị na ọ nwere nke ịkpọla asị, egbu ya si n'ime obi gị ịgbatanye ya. Anyị kwuru na ibe ikwuru na Anambra, anyị so gị, we are working together with you. Insecurity dị na Anambra na-emetụta imi na-emetụta ọnụ. We get your point very very well. Ma ritual killings and every other thing. We get it, we get the point. Mana ebe anyị na-ayọ gị bụ. Ma wala amalụ na ata na ọka nọ. Ka ide bupụ na ata bupụ ọka. Jili nwayọ wepụ ata na ọka. Rapụ ọka ka ọka tove. Ka ewelu ndị ajọ dibịa. Ka ewelu ndị claim na ba na-eme dibịa na ewere ajọ dibịa. No, self claim. Somebody onye na-agụ ụka na ebe Muslim bụ dibịa bụ omenala ka a na-asị na ọ na-eme. Ndị bịa luzo under the umbrella of omenani na commit atrocities. Let us find a way to fish them out. Even our governor Potalo in the air where declare Anambra State as a Christian state. Even a soku na Nigeria. Magano te ga ka ndị Muslim ji wee na-achọkọba Nigeria Muslim state. Ndị Christian ajụrụ ajụ, ndị omenala ajụrụ ajụ. Mana olu anatata, governor without eche or to the feeling of others, or put that openly on the air. Where Batana news, where one Anambra state is a Christian state. That is a very, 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 very wrong. Our governor. And you need the labor gamakana na adu no. You need evil yelling that in evil. Anambra state, even may level hope for all before many light of nation. And you will go Indus. Ndị omena na asụrụ no state even. Ọ bụ na ebe gwe no Anambra state bụ state ndị omenala. Yema na edalia. Na yi rili na we na elili n'obe. Ikwu na azịrị n'obe bụ azị ovu onye. Anu etili n'obe na ọ bụ anu ovu onye ikwu nie like that. Na yi rili na bụ ụmụaka ịmụtali. Gọvanọ asị gọvanọ ịbụ gọvanọ onye ala. Ịbụ gọvanọ onye isi dị mma. Anyị niile ka ịbụ gọvanọ anyị. Anyị niile ka ịbụ gọvanọ anyị. Ije na-eje akpawa oke na ịkpawago oke. So we can advise you as a father of Anambra State. Please, our governor, amend the other speech. Correctly so that Okabili can be Billy Kugun and the Rarano. Don't make somebody second class citizen. You can't make us second class citizen. Even a second class citizen in our own state. You cannot be more Anambra than me. And all the Christian cannot be more Anambra than Muabonyo Manan. So let us normalize this thing. Let peace reign. Nigo Fulad Ranima. Biko Ndi Ochichi na gave anyị na-ekwu. To send our message to our governor. Gwe Nigo Fulad Ranima. About the issue of license. We all agree. Nyanache. We agree na anyị ga-agba license ndị dibịa. Ọ bụrụ na aka ka obido n'aka Chinwe bọọlụ mba. Chinwe bọọlụ mba bidolie mgbe a na-ekere ọmụmụ 1970 something or 1991 ka Chinwe bọọlụ mba batara license. So amandu n'aka m sị nya kwụsị. Anyị ga-agba license. Ka anyị na-agba license ndị ụka na-agbakwa nkebe. We agree. Anyị agba license. Sirọpụla anya ata n'ọka. Onye ọbụla bụ onye dibịa na-eme ajọ oyi dibịa sekpoli ya gbochie. Abụlugbu egbu ọ gbasara anyị. Onye ọbụla zolu under tradition. Omenala adịghị egbu mmadụ gọvanọ. Omenala is not supporting anybody na-egbu mmadụ. O nwere onye ọbụla na-egbu mmadụ. Omenala support. Na iwu omenala nke izizi bụ na igbu na mmadụ. Ịnana mmadụ ọkụ ya n'ike. Ịnana mmadụ ọkụ ya na bụ iwu omenala. Ịnana mmadụ anị ya. Onye ọbụla sị gị na ọ na-eme omenala na-azọrọ mmadụ anị ya.
abụrụ omenala ka ọ na-eme. Onye ọbụla sị gị na ọ na-eme omenala na-azọrọ mmadụ nwunye ya abụrụ omenala ka ọ na-eme. Onye ọbụla sị na ọ na-eme omenala na-agwalụ mmadụ ọgwụ o ji ekpata ego abụrụ ọzọ omenala ka ọ na-eme. Ọnụ ga-ekwe m ukwu ya na ọnụ ga-ekwu. Onye ọbụla na-eme omenala na-agwalụ mmadụ ọgwụ o eji wee kechi nwunye di ya abụrụ omenala. Biko nu malụnụ nke bụ omenala. Malụnụ nke bụ omenala ka anyị rọpụ na ata n'ọka. Unu weta ụdị onye a ibe dị unu mma unu eme enye n'aka anyị bụ ndị omenala adịrị ya. Ọnya bụ ebe anyị chọrọ ka anyị yọọ. Ekene m unu. Of which na ibe kwesịrị inye ndị dibịa n'aka na isi na ị na-eme ibe no onye bi na nnyo maali nnyo na ị na-aba ka ị na-aba anya wee agịcha gị ugili mgbaba baka na-aba ka ị male anya na-ege ntị ọ bụgodi aka ovu onye ka ihe ji wee male ma bụ ibu gili na-ewu ka ama ma ibu gili kwuru ka o kwuru ogwu ọ bataziri eji nye laịsensị enye laịsensị na ọ bụ na abịa onye na-azụ ka ọ maala anya. Then our governor kwuwere ogwu ọchụchụ ọja na mmiri. His Excellency sir, ọchụchụ ọja na mmiri abụrụ taa na ịnwa ka o bidoro. Ọchụchụ ọja na mmiri bidoro from time immemorial before amụọ m. O nwere onye dị ime ọ bụ na ọmụmụ nwa ya na ọ ya mụrụ nwa bụ na ọ ji ịmụ nwa bụ na ọ ji anwụrụ. Ọ bụrụ na mmiri ga ya eje chụrụ ya. O nwere nwaanyị na-anụrụ di ọ bụrụ na mmiri ka a ya achọrọ ya aja wee nụọ di. O nwere onye bụ na ego ọ ji akpata bụ aja ka ọ ya achụ na mmiri o wee kpata ego. Ọ gwa na ibe onye gụrụ akwụkwọ ya ka ọ na-aza lekshọrị ya ka ọ na-aza ka ọ na-enwe masta digrii ya. Otu ọ na-amarọ saịdị ya bụ ekwesịrị nsị na amadịzi na-achụ ọja na mmiri kama ya si kwue nọ so place abata na mmiri tinye from here to here se chọrọ ya aja bụ from here to here sa achọzi ya aja na ọ bụ ISO.